Na ụzọ ilu isi na m sị na ọ ga-anụ ọnụ m mgbe oge ruru. Una! Kịta ịghọ mkpụrụ afụfụ ha kụrụ ebidogo. Nwa amosu egosi n'ihe ọ bụ. Kedu ihe a ga-akpọ ihe a? Amosu egosi n'ihe ọ bụ. Hey! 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 Nne biko zie biko meela ebere biko. Nke na-ayọzi m melụ gị ebele, melụ gị ebele ka a ga-asị na ọmụnwa ji chi gị n'agbụ. Anyị na-agbaghara na mmadụ mejọ, biko mere na ebere biko. Mgbe nna gị bịa ebe a, o nwee ife m gwa ya. Ofu okwu a ka m chọrọ ịgwa gị kịta. Amarọ m ife na-eme nne gị. Amarọ m ife nne gị na-aya. Aka m na ọkpa m adịrị ya. Ngwa kunie ka ị naba. Kunie ka ị naba. Ekwukwana. Inife ngwa anyị. Ajụkwana ife na m achọ mma. Ebili mmiri a tọbara akwụsị akwụsị. Nne, ha nwụrụ. Kedu ihe iru mmiri meziri ha? Ọ gara ga kpesara eze nwaanyị mmiri. Ọ nke a butere ọrịa niile a. Ọrịa kwesịgo n'ịnanụ na ahịa 14 gasịa. Ọ ka efu enweghị ndidi nke mmadụ. O wee pụọ Jee kpọkọọ ndị mmadụ, ha wee kụgbuo iru mmiri, si na nwaanyị a bụ amoosu. Kedu onye ị na-achọ? Obi gị agbanyego ọbara n'ime akwa mmiri gị dị ọcha. Ihe ị na-achọ, anyị ga-enyenwu gị ya ma ọ bụrụ na ị chọọ. Achọrọ m ịbọ ọbọ. Ịbọ ọbọ ka m chọrọ. Ọ bụ na ya abụghị nne nke ịbọ ọbọ? Ndị obi ọchịchịrị, ndị obi tara mmiri, ha na-akpọ anyị amoosu. Ndị ọnwa ọbara ka ha na-atamu. Ikpe anyị adịghị ekpe. Ịbọ ọbọ ka ị chọrọ. Ịbọ ọbọ kwụsịrị gị. Ịbọ ọbọ ka ị ga-enweta. Ọnwụ wee jide ha wee kechie. Aka m na-ajụlele gị ife akụkọ niile ị na-akọ nwee ime ebe nwa m nọ. Di gị nwụrụ anwụ si n'agbụ egwu atụ wee pụta. Adanne sikwazi n'agbụ azụ mmiri kpọmkwem wee pụta. Ọ nke a wetara abụmọnụ wee nyere ụmụnna unu, butekwazie abụmọnụ n'ebe nwa gị nọ. Obere ihe ka ọ fọrọ ka ọnwụ kpochapụ ụmụnna unu. Nwa m fagburu ọtụtụ ndị mmadụ maka gịnị? Azụ mmiri kwere fa nkwa, fa ma kwekwazi azụ mmiri nkwa. Ọ wee jide nke aka wee na-amị ọbala, na-aṅụ ọbala. Ma egwu atụo, ma nwunye ya bụ Ọdịnala, ma Akachukwu, ha niile dagbado. Agụiyi kwara. Agụiyi. Ha dobere agụiyi ndụ ka o wee fụ ihe niile na-eme, ka o wee kwazie anya ya wee fụ ka esi egbusisi ndị niile ọ hụrụ n'anya. Ma mgbe ọ chọpụtalụ na nwanne nwaanyị bụ onye fọrọnụ ka e gbuo, wee were ọsọ wee sị ka ya jefu azụ mmiri, ka jefu azụ mmiri. Onye kpuru ìsì ya afụ ụzọ. Nwa egwu atụ, ọ gịnị ka ị bịara ime ebe a? Ọ na ngwuru nna gị ezughoziri unu iji bịawa ebe a? Gbaghalụ m biko, gbaghalụ nwanne m nwaanyị, gbaghalụ ezinụlọ m biko. Ama na ya emejọgo, biko ana m ayọ gị. Iwe gị dị ọkụ dajụọ, biko zenata, biko. Ka nna gị na ndị ọyị ya si merụ nne m ebere, ọkwa ya ka ha si merụ nne m ebere mgbe ha gburu nne m. N'anya ka m gwa gị, enweghị m ike ịgbaghara ndị ngwuru unu, ma ndị akafa dị ọcha n'ụwa a na ụwa ọzọ. Enweghị m ike ya. Olu maka nwa mụ na gị nọ n'afọ gị wee gbaghalụ. Nwa enweghị ike iji anya gị na-aba afọ. Biko, ama na m agaghị afụ nwa m ọzọ, mana ana m ayọ gị biko. Gịnị ka ị mere ihe a? Ana m ebe akwa mana anya mmiri adapụta m n'anya. Arụ niile na-afụ m ụfụ. Biko gbaghara, mana eme emejọgo gị, emego gị ihe mwute. Adanne, nne m enwebeghị ihe ị gwara m. Ọ bụ ihe i kwuru. Nne, echechago m ife niile a ọfụma. Ama m ife anyị ga-eme. Nwa m, ị ga-eburu ihe nchụaja gị a ka dọsa ya ebe ahụ m gosiri gị ezigbala anụ. O? O nne. Chetakwa ka ị mee ihe niile m gwara gị. Eke, Orie, Afọ, Nkwọ, Orie, Afọ, Nkwọ, Eke, Udo. Nwa m, ngwa banyezie. Nne, aghọtaghị m. Agwọ dị n'ime ife a. Ka i wee nweta ndụ, ị ga-amata ọnwụ ma nwụkwa ọnwụ. Nna nwaanyị bụ n'afọ bụ nwa nwoke. Ị fụrụ ya n'anya? Afụrụ m ya n'anya. Ngwa, nwa m, ị ga-aga ụzọ a m kụziri gị n'akpati ya. O, banye ka gị na ọnwụ makọrịta, ka gị na ndụ nwekwazie mmekọrịta. Ngwa banye nwa m. O Ị banyego? Mba. Abanyego m. Abanyego m. Ịbanyesi ọfụma, imechizie anya gị. Ịbịa agba azụ mmiri. Ịbịa, anyị amaghị na ị ga-abịa maka na ndị mmadụ na-ebu ụzọ chee maka onwe ha tupu ha echee maka onye ọzọ. Nya ịbịa na-echeghị maka ndụ gị. Ịfụrụ ya n'anya. Afụrụ m ya n'anya n'agbanyeghị. Agbanyeghị na ọ gbawa mkpụrụ obi gị, dọpụta ya na mgbọrọgwụ ya, zighachi gị na njem na-enwe njedebe. Ama m na o mee ife ndị a niile, mana afụrụ m ya n'anya. Achọrọ m ka ọ nwụọ. Ọ ife iche. Ọ ife iche. Iche na ọ ga-ekele gị ma akpachite echi ya azụ site n'ime gị nwunye ya. Onye nwụrụ anwụ ọ na-alọ nlọ? Afụrụ m ya n'anya. Ọ ya ka m ji bịa ka m wee nzuzu mee ka obi m si gwa m. N'agbanyeghị na ọ kpalịka m, afụrụ m ya n'anya. Ọ nna nwa m ka ọ bụ. Amamihe mgbe ochie ka iji. Eziokwu, isi na-agbụ iru mmiri. Ka ife unu chọọ ka m mee. A ga-eji ndụ gbanwee ndụ. Ịchọọ ka azọpụta ya, ị ga-eji ndụ gị kwụọ ụgwọ ka o wee dị ndụ. Iwu eluigwe, iwu anyị. Biko, aghọtakwa m. Kedu nke bụ iji ndụ wee gbanwete ndụ? Mụnwa aghọtarakwa ahụ. Nwaanyị ọcha biko, ọ ka ọ bụ na ndị a akpụ isi ka ọ gịnị? Fafụrụ na nwa dị ime. Kekwa n'ụlọ ya abanụ na-atụnye isi nwa nwa m tụnyekwuo nke nne ya. Onye asọnụ nwa m nụ, onye agbaghalụrọ m. Esi nwa nwa. Nwa m rapụbakwa o. Rapụba. Anya mmiri m ekpuro na m isi. Nwa m afụka anyị n'anya. Marọ m ife niile a na-eme m si m n'aka. Ọ bụ nọọ na mma m rapụ ya. O mee ka ya na chi ya si wee kata. Kai. Ite mmiri etiwago. Mmiri awụfusigo. Mana eze nwaanyị mmiri ka na-ekwuriri na a ga-ekwughachitere ya mmiri ya na mpata ya. Nke bụ okwu ada. Ugbu a, anyị nọzi n'ụzọ gbara anọ, ebe olileanya na-enweghị mgbọrọgwụ ma ncha. Nne, ekwetago m. Ekwetago gịnị? Mechie ọnụ! Gịnị ka ị kwetara? Nne, ozugo. Ozugo biko. Ma ọ bụrụ na fa ga-alapụrụ m nwa m ndụ, maka na nwa na-enwero nna dịka nwa na-enwero mgbọrọgwụ. N'ụbọchị 14, ama abanye n'ime ụlọ dị omimi. Oge nwa m ruo, ọ pụtala onwe ya, mụnwa wee nwụọ. Nne, kerizie ife na-atọ gị amụ. Nwa m, ị nwere amamihe ndị mgbe ochie. Edebelụ mmadụ n'ụwa a dịka obere chi site n'aka chi kachasị chi bi n'igwe bụ Osebụlụwa. Nne, aghọtara m. Nwacha ka ị nwetagoro m. Mana o nwere akụkọ mma akọlụ gị ma akọnubelu gị na mbụ. Mgbe azụ mmiri fụrụ na agụ iyi ewerego mkpụrụ anya ya abụọ wee kwụọ ụgwọ kachasị ụgwọ, azụ mmiri wee gbapụ ọsọ wee gbakwuru ndị amoosu wee yọọ fa ka fa lapụ ndị ọzọ. Fa wee chọọ ka o mee ụdịka ife a fa sị gị mee. Aga m enye ndụ m kama m ga-enye nwa m ma ọ bụ Tobenna. Ọ ife ịchọ? I ji n'aka na ọ ife ịchọ? Ọ ife m chọ. Ama m ife m chọ. Ife ị chọrọ ka ọ ga-abụ. Ife ị chọrọ ka ọ ga-abụ. Ama mgbanwe ya. Ee, ọ ife m chọ. Ka ọ dịrị gị otu a. Ka ọ dịrị gị otu a. Ka ọ dịrị gị otu a. Ile ka iji kachi ọdịnihu gị. Abalị 14 ka ịmụsị nwa ya. Gị na ndị nwụrụ anwụ ga-abụ ofu. Kedụzi nke o welụ? O wekwala ụdịka ife a isi n'iya eme. O ji ndụ ya wee chụọ àjà wee yọọ fa ka fa lapụrụ ya ndụ ndụ agụ iyi na ndụ nwa o bu n'afọ. Ya bụ na ọ nwụrụ? Ọ nwụrụ. Ọ dị ndụ. Nwa ya dịkwazị ndụ. Ma nna nwa ya ha ncha niile dị ndụ. Mana fa nyelụ m mkpụrụ ụbọchị 14. Nwa, nke a bụkwanụ ka e wee malụ ka okwukwe gị siri sie ike. Falapụrụ azụ mmiri ka ọ dị ndụ maka na azụ mmiri na-ebu ụzọ eche maka ndị mmadụ tupu o chebe nke onwe ya. Ma gị o, ma nwa gị o, ma nna nwa gị, bụ ọgbụgba ndụ ọnwụ emebigoroli. Maka gịnị? Maka na ị na-ebu ụzọ eche maka ndị mmadụ na ịchọ ime ife tupu ichebe nke onwe gị. Nne, ka ezi ife mere ị gwara m ife nke a kemgbe niile. Mgbe na-echegbu onwe m. Nwa, iwe ga-adị n'ọkụ. Ọ bụ otu fa siri wee chọọ ya ka o siri wee dị. O? Kedu na-eme ebe a? Kedu na-eme ebe a? Adanne, kefe m eji agbalụ m ọsọ? Adịghị m agbalụ gị ọsọ. Ị na-agbalụ m ọsọ. Mgbe m bịago na bu na-achọ gị. Mfu nne gị ọsị m na-echere efu onye ọbụla. Ọ bụ asị ka ọ tọọ. Kefe mere na-echere efu m? Maka na achọrọ m efu gị, ijirọ m ụgwọ. Hei, mba nọ. Adanne, eji m gị ụgwọ. Eji m gị ụgwọ efe niile, eji m gị ụgwọ ndụ m. Inyere ife niile ka m wee dị ndụ. Adanne, echefukwana ọkwa nne nwa m ka ị bụ. Tobenna, anwakwala ya. Anwakwala anwa iji nwa m kobe m n'isi ka ọ dị ka ọmụ ka o si n'aka. Hapụ m aka. Imewara m obi. Hapụchi m ka o nwee udo n'ebe ị hapụrụ ya ụzọ gbara ịnọ. Ife m ji wee bịa ebe a bụ maka na nne m si m bịa ka m wee nụ ife ị nwere ikwu. Anụgokwana m ya. Biko, hapụ m aka. Adanne, ịrapụ m ọ ga-agbawa m obi. Biko, hapụ m aka. Tobenna, ịrapụrụ m mgbe ebe a nwụọlụ gị. Adanne. Adanne. Nwa m, biko gbaghalụ m, gbaghalị ya. Melụ nwaanyị isi mkpa ebere, biko gbaghalụ m. Ọkwa nna na na-ene nche onye ọbụla, nwekwana onye ya efochi. Biko nwa m, melụ m ebere, gbaghalụ anyị. O biko ka m soli ya wee sekpuru biko. Nne, biko biko kunie. Ọ bụrụ na iku na-enwezi ife ọzọ m ga-ekwu. Mana nne, akara aka nwa gị anọghị m n'aka. Ọ dị gị n'aka o. Ọ bụrụ na ị gbaghalụrụ nwa, ọ ya nwụkwa ugboro na-abụ. Esiokwu, amarọ m na otu a ka o si wee fụ ya n'anya. Amarọ m. Ife niile asịsị m n'aka, biko gbaghalụ anyị. Obi m, ụsọ m, afụ m gị n'anya. Ama m na emejọọ m gị, ama m. Arapụrụ m gị n'udu mmiri mgbe m kwesịrị ikpuchite gị. Ire m mejọọ gị mgbe nke gị na-ekpere m ekpere. Biko, o biko. Adanne, ugegbe oyibo m, Ada zuru mba. Ada mmiri ọcha na-egbu amụma n'igwe. Butuo. Gbaghara, hapụkwa ka udo chia. O? Kedu ife ọzọ ị chọrọ ka m meelụ gị, Tobenna? Obi gị. Biko nye m obi gị. Achọrọ m ịnụ gị. Ikweta na ị ga-anụ m, ndụ m ga na-achịata azụ n'ala ndị dị ndụ. O biko. O biko.